because only nweta this video ka ba metụ maka na share button nna nekwo na Okongwu Dibia o nekwo na Okongwu Dibia na n'idechi mụ na waja warning before na watch ya this video Okongwu Dibia njidegu apịkpọsịa ngụ mkpụrụ amụga njidegu atụọ nga akpụkpọ ọdụ ka inwe egwu inwego liver na nwe mind inwe got idechi mụ na waja warning na anyụ ọgbụ n'ọnụ na ngwa nke weziokwu esi na na-eme content so content ya dị emewe iji ndụ ụmụ okorobịa baị na amụtgeji future ha at the altar of ni na-eme content ịghọtago ị na-emislead ụmụ okorobịa baị esi na ni na-eme ije gbacha ndị dibịa na akwụkwọ itinye na onwe ha onye na force kedu ife imere expect ebe iyi elu ogba ha na onye ahụ nya na-agwa ha yes oke ite na ebi obi ike kedu ife ọzọ ịchọrọ ịgwa ha ị na-ekwu na ngo ya gwa dot ife oye me njidegu apịkpọsịcha ngụ mkpụrụ ama aka m gwara gị ife ngwara gị ịchọọ igerie ịchọọ egene ịmara na oke ite ahụ na-alụ ọrụ ịmara na ibubo ahụ na-alụ ọrụ ịmara na crowd pool ahụ na-alụ ọrụ enyezina mkpọtụ Facebook nwe 30-something followers ndị mmadụ na-abịa ụdị ịghọtago nke metebụ ahụ aka mmeperie nke m wee ebe 5 months and mmepe page m ọ nọ almost 25,000 followers abịa gwa ha oke ite na so n'inwere imepe page ụbọchị a 3 months to 4 months ọ nọ n'ebe 34,000 followers. That is not what I'm saying. Challenge nyere owu jee gwuo oke ite ahụ jee gwuo crowd pool ahụ jee gwuo ibubo isi atụ ahụ jee gwuo awere ahụ ka page gị gbagota to 1.something million followers. Ọwụ na ime video aya na afụ 500,000 600,000 700,000 or 1 million view amanụ na ibubo gị ahụ na-alụ ọrụ ọhịa dasị na ndị dibịa na-enye kọbọ ị na-eri netwọk gị ọwa ego ole ịghọtago ijos gwuo na video niile earn 2.something million naira from Facebook every month. What is 2.something million? Ego a businessman na-earn in one day or a business transaction I anọkịta ame within the space of 1 hour 2 hours that money aga onya ka onye dụka na ọgwụ na-ejere ozi na-abara gị maka ego ole ị na-egosi $260 something earn from Facebook onya wife na akwụwa ya na nke ndebe nwa dibịa ego ole ka waja nye waja gworo oke ite mana waja manyere aka na akpa wuru 1 million na nye ọ ga jee kwụọ aji amụwo mara ebe ịghọrọ ahụ ijechiri akwa ịghọtago 2x2 nke anyị apịaghị this time anyị apịaghị ya na nkọntị osi ebe agbawa ahụ ntị anyị apịaghị ya na nkọntị osi ebe agbawa ahụ ntị asụkwara ya na mmụnwa wee zuga agbahọ wọchi ya na vidio aka ụnụ fụ ebe Okongwu Dibia nwe got na-akpa afọ m njide apịrịsịcha nga amụ pịkpọsịcha ga amụgha efu ya n'anya ọcha ị na-agwa oke ite na wole wọchi ya na vidio chọzị na-esi asị maka nsebe asị na onye nna-agwa ebe a maka nsebe asị ọ dịka anyị asị na don't want to lie this page mgbala asị ọzọ nsị asị ka nwa 3 months mmepe new page chee ka ngosi gị ka ngosi ewu maka mana na-ekwe n'ọnụ nkịtị na ebe new page ebe this is it ọgwụnụ fụrụ ya 34k followers page m mepere not less than 3 months enwego 9.4 million engagement mụ na ya n'afọ aka ofu akụkọ emekigo m chee ka m bịa cool down abịa m akọtu na ya ebe a adị ọkwụ serious on ya ọfụ ịma mgbe dịrị serious na this my new page mgbe dịrị serious na new page bụ mgbe Chioma baby Kuchi mebizilu my main account mgbe a ka m bịazi dị serious wee get ya ife wee get ya this thing. January earning. So look at your January earning now. Let me show you. If you look at January 1st to 25th, so your January earning was $263 on Anka. I'll pay for you. So $263. Say ya maybe I can akwụ mgbe ma dị obi serious. Ezeugo na ọrụ na build go to your page first before you wetabalụ m ọnụ. Ịmana ọgbali ya mee star we ọgwụ efu ọgwụ mma asị kene na ọmụ mere onwe ya na ndị ilo m
because enye m ego ka m baa uru ọmụ na-eji ego enye m mee ife baa uru mụ rie ego mfufu nari. I will not blame anybody, but at least I thank God that today nwoke ka nọkwa at least agụ a na-agụ m ada na-ayọ ya ụgwọ ebe m bi onweghị onye na-akwụrụ m ụgwọ na ana m akwụ ụgwọ ụlọ n'ike nke aka m nwesị ọda tens m na-eme ọ bụrụ everything ka a na-agba n'anwụ ọ bụla everything ka so ọgwụ emegboro m ife ndị dibịa emegboro m ife fa ya emelụ n'ụwa ya mara ọmarụzie ya mụ na ya na-akọ ofu akụkọ isi na o nwere ife ọgwụ melụ m na o nwere ife ndị mmiri melụ m na o nwere ife ndị dibịa melụ m kpọọ m fa advat ka m gwa gị ego nọ nji eme ofu advat on February or March 23rd kpọọ m na fon ka m gbara screen record ego na mmeki for the month. Ezeugo mụ na ya ada-akọ ofu akụkọ ya kpụọ ike waja nyelụ m aka quite alright mana waja akpọ m ya si asaa ọza m nsị a nekwo na nekwo ọ bụrụ bụ onye izizi butebe ife ndị dibịa online even before ndị dibịa gbabada ihu akwụkwọ so many people na-agwọ ọgwụ. hello nna chacha na WhatsApp anọ m live video biko. So many people na-agwọ ọgwụ today jee mmiri ojoto ebe emi ya nwere everyday ya na-agafe na dati mmiri boys nwanne ya paaki ji wagon ọkụ na-afụgono result oke ite ọgwọrọ a na-akpọ 2 million 2.something million and 200 something efa or no build page it at something thousand. Ndị mmadụ mara ife onye chie mara ife ọ mara ife ọ na-achọghị mara ife happen this young guy ka ọ na-emislead ndị mmadụ 2 by 2 anyị apịaghị ọzọ anyị eje wee pịawa nkọntị ebe a were pịawa nkọntị nka iwe enu ife